iche. Ụdị ụmụ nwanyị abụọ dị n'elu ụwa a, ndị inyom bụ ndị Igbo na ụmụ nwanyị ndị ọzọ. Ka ụwa gburugburu ka ịhụ ụdị ịgba ụmụ nwanyị Igbo na-eti. A sị gị lekwa ihe ha mere, ị jụọ ma ọ bụ nwoke mere ya. I lee nwaada Igbo ọbụla anya n'ihu, ị hụ ebe edepụtara ihe mere ya onye Igbo. Mma obi na mma ahụ bụ otu. Mmụọ ịgbasi mbọ ike so ya. Inwe nsọpụrụ na nkwanye ùgwù sokwa ya. Tinyere inwe obi ebere, obi ọma, ụbụrụ na-eke ọkụ na amamihe. Ụmụ nwanyị anyị dị iche n'eziokwu, si na ndị bụ nwata ruo na ndị bụ okenye. Anyị amaghị ihe bụ ọdịda nke anyị ji agba ndị Igbo azụ. Ebe ọbụla ụzọ na-adịghị, anyị awa nnukwu okporo ụzọ na ya. Ịnụ na ụmụ nwanyị Igbo na-agba mbọ, mara na ndị bụ nne na-eleta ezinụlọ ha anya. Ha bụ aja higidere di ha bụ ji n'ukwu ka ọ gbaa abụba. Ndị bụ ụmụnne na-emeta ụmụnne ha ndị nwoke mma. Anyị bụ ndị na-esi na nkịtị mepụta ihe ụwa na-ahụ anya. A sị ka a kpọwa aha, a ga-akpọ mmadụ ole ghara ole. Ọ bụ gị nwa na-ele m anya ka m na-ekwu maka ya. Ị bụ ada Igbo ji eje mba, nwaanyị ọma anya ruru ala, ọmalịcha nwaanyị Igbo ji eme ọnụ. Ọ bụ maka na anyị nwere nwa dịka gị mere anyị ji agbasi mbọ ike. N'ime gị ka otiti Igbo dị, n'ime gị ka aha ezinụlọ gị dị, na gị ka anyị na-ahụ onye Chukwu kwọchara aka kee were ya nye ala Igbo ka onyinye. Ị bịa bụrụzie ọpụrụ iche, gbasie ike ma kpọọ akpọ na mmadụ. Ụmụada Igbo na-akpa ike malite n'ezinụlọ ha pụta n'obodo, gaa n'ọgbakọ ha ruo n'ụka. Onye zutere nwaada Igbo ọbụla na-ama na o zutere agụ nwaanyị. Otu ọbụla i si chọọ ya, anyị enyejuo gị ya afọ. Ọlụ ọma anyị juru eju bara abara. Anyị azụpụtarala ụwa ụmụ anyị ndị ọkwa ha dị elu n'ogo dị iche iche. Ịhụ nwa nwaanyị Igbo zụrụ, ị mara na nwa na-aka ibe ya. Oge eruokwala ọzọ mgbe anyị ji eme nzukọ ọnwa Ọgọst anyị, ebe anyị na-anọ tụọ alo ka ihe ga-esi na-aga n'ihu. Ka Chukwu chekwaba anyị n'oge nzukọ a. Duo ndị njem niile n'ụzọ ha ma chekwaba anyị na ezinụlọ anyị niile. Chukwu gọzie ụmụ nwanyị niile, ọkachasị ọmalịcha ụmụafọ Igbo anyị bụ ọpụrụ iche.